Biko ihe nsikwa ka ihe ọ gị bụ Chineke mere amara mfo gị ihe nsi ka ihe ọ gị bụ ịbịakwa hapụrụ m gị na biko ana m ejikwe Chukwu ayọ Chineke ma akwụgo ka akwa ọkụkọ a na-akpọ ga-agụ chele agbachala gị okwu m gwara gị ọ bụrụ na ị mara ejikwa dị gị njikwara gị onye si gị sonye ọchịrị nke m chele ka m bịa chele m na mecha ọchịrị nke m si gị chele ka m bịa ana m eche onye ka ebo Chineke emechara gị ncha o mechara gị ihe niile taa mbụ gị Chukwu mechara gị ihe niile taa ndị ichie ọnwa ada anyị omelile dike abatago obodo oyibo aba anyị ebe Chineke arụgụ ya ụdị nkwụ a mgbe m nụrụ ya bụ abalị afọ atọ gara aga na be m kedu aba nwoke nwa si obodo oyibo natakwa ọ mgbe m nwere ụdị nkwụ a na-adị mgbara arụ anyị gbara nkwụ a si obodo oyibo omelile dike wetara anyị ya wee si ka obodo anyị nwụọ nkwụ a o wee dị anyị nwa na-arụ nwa m ma ka esi akwụ nkwụ a
anyị ga-adị n'o ndị isi ọrụ ga-adị n'o kọta ugbo anyị ga-asị na ọ ga-adị na anyị mana aha ozekwa ya anyị tọrọ nkwụ nwụọ ụmụ dị ichie mana otu ị na-echewere gị ka ịnọta mana Chineke mere ebe ịnata gị n'obodo ka ha bụ otu a ga-esi eme ihe ka obodo anyị na-akwado ohi mmebi na-atụrụ Igbo emebie n'Igbo ala n'anya nke m wee ebe m na-etinye nwa obere ego m na-etinye n'ụlọ na ndị oyibo anaghị achọzi irite ego maka ugbu a obere dike n'ụlọ akwụkwọ ebe anyị na mahadum na ngalaba nke international nwata akwụkwọ ọbụla enyeziri ngalaba ka ọ gasị mụọ ka esi asụ Igbo nwezi onye nke na-abịa mana ha bịara Lagos na nke onye be anyị mana ụmụ onye be anyị amara asụ Igbo ụmụ ha nwere amara asụ Igbo afụ si Igbo anya ịma na ihe ndị ichie na ada awụ ha weta na emerụwa obi a na-adị ha mma ịma asị na ngwọ mmanya nwere nkwụ elu a na-awụ a na-emere otu obodo ewe dị n'ochi nwezi onye na-ekwe ete onye ọbụla na-achọzi hasap aka n'elu oyibo n'ọnọdụ ụmụọrụkwu anyị ga-adị n'o onwere ibe na-agwọ n'anya mmiri mana ndị anyị ji mere igwe ka anyị kpọrọ ebe a na-agba ọfala wee sọ maka ọrụ anyị ọjị alụ na-eme n'obodo a onye a kpọrọ igwe were kọkọta ọjị sụwa ihe ma na-asụ obodo ndị ọzọ nna ya meriri ike mana o nwere nwaanyị ejidere n'obodo a na o jere kuru mmiri nwunye ebi ya akpọta ka ekpe ya ikpe akpọkwa ofe igwe ahụ igwe dekwa ebe ahụ hafụ asụsụ ndị be anyị na-anụ ndị mmụọ mmadụ na ndị ichie ibe uju ebe ahụ ha asụrụ anyị obodo oyi na nwa biko nna ya meriri ama m ibe ihe ahụ ama m asụsụ ndị iti ya nna ya meriri ike anyị kwenyere na iji azọpụta obodo a nnọọ n'obodo anyị nnukwu eti ikpesa agụ mana ndị obodo anyị si egbu anyị mana nwanne m nwoke nke obere matara ụbọchị a ụlọ akwụkwọ bere akwa maka sị na akịara ihe mgbe ebere eji ekpe ihe ọ sụrụ Igbo ọ bụrụ na akara ihe na-ewute m n'onye baya kere ihe ọ dọmpụta na ebe akara ihe dọmpụta ebe akara ihe n'anya ịgba n'ụgbọ elu adịghị ofere nke ka nwụsịrị anyị unu ga-akpọ arụkwuo na-akụ ego ka akụọ ego n'ụtụtụ nwanne echi n'ụtụtụ ekene agụdụ mọni ada na-efufe ekene agụdụ ada n'abalị ekene gịnị ibi